ajụjụ ga-akpọ ya nkọ maka ada adị agbada anyị chọrọ ịjụ ndị na-eti ụdị mkpu anyị na-eti nwere etu eji ekpokọta ndị na-ekwu ofu ihe anyị maka anyị mago na ndị Igbo onye akwuru aja ebe ọbụla enwere etu unu si ụmụ nwa bụ ndị nọ n'etiti na-asị ngwa ka anyị jikọọ n'ọnụ n'ụdị ka ọ ghara ịbụ onye agbara ebe a onye agbara ebe a etu anyị si afụ ose adịla maka anyị mara na ewezụga IPOB enwere ma ndị masị ọbụ wee mma niile ka mmekọrịta dị n'etiti nna ezigbo mmekọrịta dị nwantịntị oge ndị isi ndị a niile kpọrọ ha ga-anọ ebe a tata unu chere ha ga-abịa ebe a akwa ha na-abịa nna ha ga-abịa ebe a niile ego ụwa niile na ọma bụ onye isi ha ihe ọ na mkwuru bụ ihe ha ga-eme n'ọma ka ha ga-eso ha ga-abịa ebe a tata onye ọwụna ga na-ekwu n'ihi na ọ dị mkpa ka onye ọwụna kwuo uche ya anyị bụ ndị ọha karasị ihe ọwụna mmadụ kwuru ị gaa ya ntị n'onu ma ọ dị mma ma ọ dị njọ n'ihi na okwu na-anọ n'afọ ajọ njọ a ga-ekwurịrị ya ekwu ọzọ ikwuo ya anyị gee ntị ọ baa uru anyị were ya mee ihe ma ọ baka uru asị gị biko nwanne lekwe ka esi eme ihe ịgwa eziokwu mgbe ụfọdụ ndị na-asị ya bụ Nnamdi Kanu enwere ihe ọ na-achọ ọ chọrọ azọta Biafra ka ọchịa Biafra ọ dịsi ike ọ chọrọ o webatara okpukpe ndị Juda bata n'ala Igbo ndị na-ajụ ụdị ajụjụ dị etu a Nnamdi biko ka ihe nwere gwa okpukpe nke ha na-ekpe ugbu akwa nke ndị ọcha akwa nke ndị Europe ka ha na-ekpe na-agba ha mgbụgba anyị tigatara azụ n'eziokwu Chineke egosi anyị n'akwụkwọ nsọ ebe edere aha ndị Igbo n'ime akwụkwọ nsọ nweta nwe obere ohere ngote ya ngosi gị okpu ọwụ onye na chi ya onye ọnwụ na okpukperechi nke dị ya mma n'ebe ebe anyị mgbe gboo onwe ndị na-efe arụsị niile dị iche iche owu ofe arụsị ka a na-efe onwe chi na-azaghị oku ifewechi anwụ ị ga-ebute akwa ịma ọ kpakwana ike igosi esi eji pịa ya akwa ya ọ ka o si wee dị ya anyị na-ekwu ọwụhụ na-enwe m isi ike mmegbu a na-emegbu nwe ọ dị m mma n'obi nna ezinụlọ nwere ike ịnọ n'ala bekee izu ụka bụ m nata ụlọ anyị bie ndụ m goro m obere osikapa ka ụmụ nwaanyị nọ n'obodo ụdị ndụ achọghị m ya ihe ụmụaka m abụọ ga-enweta ka ndụ ha nwee ike gbagolite ka ndụ ha nwee ike dị mma otu aka nsi wee chọọ ya n'ime ndụ ndị niile ọ bụ sọsọ ụmụ m ka m chọrọ ka ọ dịrị na mma ka ọ dịrị ụmụ unu na mma ka ụmụ anyị ga-esi bie n'ala a rụlite obodo a o wee ma mma n'anya anyị kwụsị ị na-aga mba ndị ọzọ na-emeghe ya ọ wụ site na Biafra onwe ha ebe ọzọ n'ihi na ile n'ọdụ ụgbọ mmiri nke nọ n'igwe ọcha ọ naghị arụ ọrụ ile nke nọ na Kalaba ọ naghị arụ ọrụ nke nọ na Warri anaghị arụ ọrụ kama anyị nwe ndị nọ na ntuli aka elu anyị nwe ndị na-achị achị kamgbe 10 afọ onweghị onye ọnwụna kụrụ n'isi ọ bụ gịnị mere ọdụ ụgbọ mmiri na Kalaba anaghị arụ ọrụ ọ bụ gịnị mere ọdụ ụgbọ mmiri nke igwe ọcha anaghị arụ ọrụ onwe ya na-ajụ ese a na-egwupụta mmanụ n'obodo a asị na ọwa Abia steeti ọwa ala Igbo ose na Niger Delta uru niile a na-erite na ndị nwe mmanụ onwe nke ọ na-anya onwe anyị na-erite anyị ekụziri gị nwanne m ụzọ ọzọ adịghị ọgwụ na sọsọ nke enwere ihe mere afọ ole gara aga mgbe agụrụ onye anyị dị obodo Naijiria oge ahụ ka ndị na-asọ asị onye apụtara n'ịkọ emechaa ndị ndọrọ ndọrọ ọchịchị wee na-ekwu okwu na ọ na-emesi anyị ike maka na abịaziri si na anyị wabụ ndị Igbo ebeka mgbe gara aga ka a nụrụ gị na-asị na ama nwee ntụ n'aka ọchịchị na Biafra site na nke Anambra i chere na ya akwadochala na ya dị na njikere itinye aka n'ụdị ahụ isizi mba n'ụlọ na mgbe ọ ga-abụ bụ na kama asị ka akụwasị orugo ahụ ka asị ka akụwasị anyị sịrị anya ma ọ eziokwu ka ikwuru ihe anyị na-ekwu asị na anyị agaghị ewele aka elu anyị agaghị ewele aka elu na ndọrọ ndọrọ ọchịchị ọhịa anyị na-ekwu enweghị ihe ọzọ tumu agwa anyị ụbọchị ndị mmadụ niile ga-ekpebi sị ma chọrọ ịwụ ndị Naijiria ma chọrọ ịwụ ndị Biafra tumu oge ahụ ruo ntuli aka elu ama ndị agaghị adị etu ọnwụ na ha tinyegodi mmadụ ha agaghị ahụ onye ga na-asachara ahụ ụlọ ha ga-esi Abuja kpọta ndị nwanụ na Anambra n'ihi na oge erule mgbe anyị ga-anọkọ ọnụ onye ọnwụ na-hapụ ihe ọ ga-erita chee ihe ndị ọzọ ga-erita nchọrọ akụnụba nchọrọ ego nchọrọ ọkwa na ndị na-achị achị nke nweta ya ka mgbe nkwa niile ha kwere m ahụghị m chọrọ enweta Biafra enweta agaghị m achị
ọ bụ ihe Chineke sị m bịa mee ọ sị m ga-anweta Biafra ọgwụcha gị ọrụ m agwụgwụ akwana ihe na-eme mana ị ma na anya ọkụkọ na-eche akụ ya ọ bụrụ na ya bụ ihe pụtakwanụ ịhapụkwanye ọdanye n'aka ndị ga-agatọsị ihe akwụkwọ ata ha agaghị agatọsị n'ihi na ndị ga-achị achị juru ebe niile ụmụ IPOB ndị gagoro njem taa ahụhụ ndị bụ mpa ha ga-ekuni ha niile ha na ya ndị gụrụ nnukwu akwụkwọ ọnụ ya a na-agba nkịtị mgbe oge ahụ ruru nwa okwu nke anyị na-ekwu ekwu ma ọ bụ oyibo nke anyị na-asụ asụ wee inwe ike ka ndị na-eso anyị nwee ike ghọta ihe anyị na-ekwu mgbe oge bekee ruru anyị ga-asụkwa nnukwu bekee afọ m bụ Ezekiel Eze anyị bịara Nnamdi Kanu onye isi anyị onye ndu anyị na Biafra sịrị anyị bịa ọ kpọrọ anyị okwu iche ka anyị bịa eji kwado Biafra karịa Naịjirịa bụ na mụnwa dịka ka m were onwe m as a point of contact abụrụ ndị ọzọ etu a m nọ from mgbe m dị obere na-etolite onwebe ihe m ga-asị na uru m ga-asị na nrite na Nigeria gọọmenti akwụkwọ m gagodoro aga na amametu m si taa ụfụ tagide taa ịpụta na main road otego reserve a na-ekwu disability bill na house nke they will trample it on the ground. So Biafra is the only solution anyị nwere now. I ga-eji mee ka you can express yourself nwee ike biri dịka mmadụ n'obodo ebe Chukwu kere gị n'ọbụrụ nọrọ dịka onye adọtara n'agha. I'm onye Enugu steeti. I'm onye Uzuwa n'Enugu. Yeah. Ozugbo ozugbo ịpụtara ọ dịka gasị na onye ọbụla bụ onye ọchịchị n'ala Igbo chọrọ iji wee mee ka ndị mmadụ matakwa na ya sochi na ndị Igbo mgbe a sịrị na a ga-akpọnata ofu ozi ga-aba denye aka na ụfọdụ si nwere onye ga-egbu m kedu etu o si mee na ndị Igbo nọkọtaziri ndị a na-atụgbu ihe Biafra ịkpọ afa Biafra a na-agazi ugbu a ụgbọ ọgwụ anyị bata anyị afụ ka a na-atụgbu Biafra flag abụghị na ọ na-abụ ya bụ ihe agba anya mmiri onye ụkọ ọkụ ekwe nkwa onye ụkọ ọkụ ma ọ bụ enye ego onye ụkọ ọkụ ọwa amara Chineke nke a oge echi ụfọdụ na ụmụ gụọ ha oge echi ugbu a oge Chineke kwado na Biafra ga-abịa o nweghị ihe mmadụ ndị pụrụ ime gbasara ya ihe niile nọ n'ụwa niile n'ihi na o dera na odewo onye nwe anyị bi n'igwe Chukwu okike abịa ma ekpebigo na Biafra ga-abịa onwe ihe mmadụ ndị pụrụ ime na-agwa ahịa n'ihu na ihu onwe nke ị ga-eme ịpụta na-eme ka anyị kirie nlachazi adịrị ya ọ ugbu a ka onye nwe anyị kwadoro na anyị ga-enwere onwe anyị oge ahụ ugbu a otu ihe ndị ọcha megburu anyị bụ na ha bịa napụ anyị asụsụ anyị nye anyị oyibo ama mgbe aha anyị toro mpe ọ bụrụ na ị nọrụ na akwụkwọ ịsụọ Igbo etie gị omume asụsụ anyị na omenala anyị na ugbu a anyị na-emezi ka anyị lọghachi azụ maka na e nwere mgbe ọ ga-abụrụ amamfụ onye dịka ebe na-asụ ụfọdụ ama mkpọtụkwu ị gaghị alaghachi n'ịsụ asụsụ gị tumu nnụnụ niile laghachi na akwụ ya anyị ga-echigata ebe a na-eme iwu n'okwu Igbo ọ bụ gịnị mere anyị ga-eji wee nọrọ ebe anyị na-eme iwu n'asụsụ ndị ọzọ ndị England ha na-eme iwu ha n'asụsụ Igbo ka ọ bụ n'asụsụ ndị Kalabari ka ọ bụ na nke ndị Ibibio ka ọ bụ na nke ndị Efik ha na-eme iwu ha n'asụsụ ha n'ihi na ọ bụrụ na ị na-eme iwu n'asụsụ gị iwepụta mmadụ etinye na-aghọrị ya agaghị adị n'ihi na ikwu okwu agadi nwaanyị nọ n'ime obodo aghọta ihe ị na-ekwu kama ị na-asị ya circumstances beyond my control gaghị aghọtanwu ị na-aghọrị ya ọ ma ji ichigha azụ n'ihi anyị na-ekwu okwu ya bụ confederacy ala Igbo ga-anọrọ nke onwe ha ala Ikwere nọrọ nke onwe ha ha chọọ anyị na ha na-enwe mmekọ ala Izon nọrọ nke ha ala Ibibio nọrọ nke ha ala Efik nọrọ onye ọwụna mewe iwu na asụsụ ha n'ihi na asụsụ onye ọbụla dị mkpa asụsụ anyị dị anyị mkpa nke ukwuu anyị gba nkịtị ọ ga-ala ndị UNICEF si n'ọwụ afọ 70 n'ụma oge gara aga akwa afọ 6 gara aga ka ha kwuru ya lee n'ugbu a afọ 69 ka ọfọ asụsụ anyị wee laa n'iyi
mụ na onwe m ahụrụ m okwu Igbo na ihe na ọ bụ asụsụ eluigwe ka ọ bụ ebe anyị nọ n'ụbọchị nke taa ihe a na-eji ekele onye ime eluigwe bụ Chukwu okike abịa ma ndị mmụọ ozi kunye n'isi ụtụtụ bụ mma ihe anyị na-asụ ebe a anyị ma anyị kpee ekpere ị na-ahụ nkwụtụnkwụ na-akwụ ozugbo biko na ọ dị nnukwute mkpa onye ọbụla chịkọta asụ n'asụsụ ya na ndị ọcha wetara gị English anaghị asụ okwu Igbo na be ha ọ bụ gịnị ga-eme obi agaghị eju gị afọ n'asụsụ nke ndị Igbo hapụrụ gị ọhịa m na-arịọ ha anyị agaghị asụkwa n'asụsụ Igbo ọ gwụla ma Biafra bịa. My name is David. My name is David. No. I'm from Imo State. Yes. I cannot speak it. You cannot speak it? Yes. I'm not. But you are from Imo State? Yes. Your mama told you that you are from Imo State? Yes. Okay. What brought you here today? They say that Nnamdi Kanu said that let his people come. Then I now follow my one brother like that. He now carry me and come. Okay. So you are the one that designed this? Yes. And you designed it with the logo and the picture of Biafra? Yes. This is a natural talent. Nobody taught you this? Yes. For how long have you been doing this? I cannot count it. I used to do many. Okay. What class are you in school? Primary 6. Primary 6. At where? Port Harcourt. Yes. Okay, that's why you came from here. Okay. So you want Nnamdi Kanu to see this and appreciate it? Yes. Thank you very much. Now tell your mommy to speak English. Say, what's your name? Emmanuel. Yeah? Emmanuel. Emmanuel. Okay, this is your brother or your friend? My brother. Okay, two of you. Thank you very much. Circumstances. Ọgbago onye ọbụla anya Biafra nke a nụrụ ọgụ ya ọ dị ọtụtụ ndị sonye mgbe ahụ abazie kịta ọ dịka gasị na ụsụsọ ndị Igbo na-azụ ya ụfọdụ n'ime ndị nke ọzọ na-asị a na-emekwa Biafra sị hapụta ụfọdụ asị na ga-enweta obodo ka nwere etu esi eme ka a hazie ya maka ọ bụ ka azụ asụsụ ndị Igbo anyị na-azọ ka azọpụta onye ọbụla ọnwụ sọsọ ndị Igbo eleghị anya nwantịntị oge ga-ahụkwa ndị si mba chọrọ mgbe bịa ebe a mba niile dị iche iche ma mba mmiri ha nọcha ebe a n'ụbọchị nke taa ife niile jụọ ọnụ ha jụrụ ebe niile onye ọbụla acha m ga-aga hụ ndị zọ ndị unu na-akpa ịjọ ụnyaahụ gara aga ga-aga hụ ha n'igwe ọcha mụ na ha na-awụ n'ọrịa anyị kpa ọbụbọ ka ụmụnne ha achọpụta n'ime onwe ha na mmekọrịta nwanne na nwanne ka mma karịa nke enyi ịmaha ebumnobi ya ịmaha uchi ya n'ihi na onwe ofu nne m gụrụ m nwanne ka enyi onye ga-aga kọwara ha ụnyaahụ n'igwe ọcha ha agọtakwara ya nke ọma anyị kpọọ onye ọbụla na-aga ọ wụzi oke dịrị ha ikweta ma ha ga-eso ma ha agaghị eso kama ka ọ bụkwa na ịgbasara ozi Chineke ebe ha nọ enwere okwu kwuru ọsị etu a na-ekwu Naijiria ịbụ onye Igbo ịbụ prezidenti onye Igbo ịbụ prezidenti ndị gọvanọ niile chịrị anyị Igbo enwere nke onye Hausa na-achị gịnị ka ha mepụtara ọ bụrụ na anya ntụpụ ya bụ ajụjụ ya bụ ndị chịburu ana Igbo anyị kedu ihe bụ ihe mere na ha enweghị ike imenwu nke ndị steeti kwesịrị ime ọ dịzị ka a ga-asị na onye ọbụla na-eje mgbe eji si Abuja uche nke ọ dị m ka o so n'ihe na-esere gị na ndị ndọrọ ndọrọ ọchịchị ndị ọchịchị chigburu anyị Igbo ma ọ bụ ndị ka na-achị maka na kamgbe Sam Mbakwe chichara Imo ama m ga-enweta na onye ọzọ na mpaghara ebe a ga-akụrụ aka si na o metara ọfụma mgbe Mbakwe na-achị Imo ọdụ ụgbọ mmiri nọ n'igwe ọcha na-arụte obere ọrụ mgbe ahụ ụgbọ nke na-agba n'igwe ka na-arụ ọrụ ka a na-akpọ tren akwa eziokwu ihe ndị ahụ dị ugbu a ma uru ihe ndị ya bara na mkpalite azụmahịa ma ọ bụ enyemaka ma ọ bụ mmekọrịta mmadụ na ibe ya gbasara ịrụpụta ngwaahịa na ire ngwaahịa na ekọnọmi ihe ndị ọdịzi ugbu a mgbe Mbakwe na ya Aba Glass Factory na-emefere na akwụkwọ na-arụ ọrụ akwa ceramics nwa ha na-arụ ọrụ akwa Golden Guinea na-arụ ọrụ
akwa ụlọ nna m na-arụ ọrụ, palm plantation na-arụ ọrụ, akwa Ezinnachi clay na-arụ ọrụ, akwa Aba shoe factory na-arụ ọrụ, Chọdụ Owerri shoe factory na-arụ ọrụ mgbe nwana, akwa enwe Anamco, akwa enwe Niger Steel, akwa enwe mgbe oge dị n'obodo a ihe anyị na-eji arụ ụlọ bụ Niger Sem si Nkalago wee na-abịa. Ọ gịnị mere ihe ndị a niile ha emechigo? Ọwụ ndị gọvanọs mechiri ya maka adịghị ama ama ka m zọọ ha na nka. Ọ bụ site na ntụziaka ndị nọ n'ọchịchị etiti, ndị si na ihe ọma agaghị abata n'obodo a. Ọ bụ ihe ụfọdụ ndị mmadụ anaghị abata. Onwe ha ụlọ ọrụ ọbụla pụrụ n'ụbọchị nke taa, ị ga-ahụ ebe e were n'ọrụ mmadụ 100 ga ebe niile agaghị ahụ ọkụ. Ọ dị mgbe akwa ọkụ dị ka ndị na-arụpụta ngwa ahịa ga-esi wee rụpụta ngwa ahịa ma ọrụ na ọkụ adịghị. Ihe ndị a niile bụ ihe anyị ma na ọ bụ ya bụ ihe ji anyị. Ọgwụ na ma anyị si n'obodo ọkụ mmụọ wee pụọ banye n'ime Biafra bụ anyị nwee ike gbere onwe anyị, nwee ike ka ume ka mmadụ. Jụọnụ ha sị ha, ị na-asịrị ndị gọvanọ ha mee nke ọma, ọ bụ gịnị mere ọdụ ụgbọ mmiri nke nọ na Kalaba na ha arụ ọrụ? Ọ kara anyị mma na anyị butere ngwa ahịa anyị ebe a, ọ gaghị adị anyị oke ọnụ ibubata ya. Agụ ndị kọstọm n'ụzọ niile, ịgba ibu gị na Lagos, ndị kọstọm chere gị na Owerri nta. Ọ ihe ziri ezi dị nka. Ndị kọstọm ha nakwa n'ugwu Awụsa. Ọwụ ụmụ ụfọdụ ihe ntaji anya ndị a ihe na-enye anyị onwe anyị nsogbu. Anyị wee sị mba na mmegbu na-egbere egbegbu anyị na ọkarigo, anyị ga-eme ihe gbasara ya. Ọkwa na ihe a na-arụ ọrụ ihe. Ihe nwetapụrụ ha bụ na ha ga-ejisi ike ebe na ha nọ na-agba mbọ na-agbasi mbọ ike, ha atụkwala egwu n'ihi na sọsọ nye kwesịrị ịtụ egwu agwụla Chineke nna nọ n'igwe. Anyị anaghị efe mmadụ, anyị na-efe Chineke nna bi n'igwe. Ha jisi ike na ọkwa na ekpere nọsie ya ike na-arịọ ka onye nwe anyị nwee ike zọpụta anyị ka o si zọpụta ezinụlọ ya bụ Israel. Na-arịọ m na-arịọ. Ndewo. Ụmụ Biafra na-abịa m ka mkpoko okwu maka na eziokwu ike nga adịghị ire eso onye ọkọkwa adịghị ire edotara nkịta ọma bụrụ nnene. Ajọ ọfịa na-edosa ụchụsokwe ndị ji egwu ji abalị agba anasowekwe ndị oji egwu eti mmanwụ. Iwere onye Biafra wee na-erechi gị aka, ịbụ onye Biafra kwuo ka mara onye mụ na ya na-eme nwanne. Maka na eziokwu okwu chikere ọ bụ okwu nne na amụrụ ọ na-eme m ibe. Ụmụ Biafra kere ibe ya emebe na-asụ ya nri. Onye ekwekwe erugo mgbe ya ekwetere ya ekwetere, maka na eziokwu isi bụ uru ọbara agụba ọma bụrụ eziokwu. Mana aka nna ya Chukwu okike abịa nekwe maazị Nnamdi Kanu ọhamadike Biafra nnukwu mmanwụ etere n'ụkọ mmanwụ anyị ji eje mba ofu mba ji anyị here n'ọkụ. Chukwu okike ekwekwene ka o wu n'ahịa anyị, maka na eziokwu onwe ka o siri wu n'ahịa anyị akụkọ ya akọkwa. Maka na eziokwu onye ji mma aka n'aka na-eke ọma bụrụ eziokwu. Ọkwa iwere gwo mma anyị n'aka mekwe ka mma ahụ ghara ire ya ọkụ n'aka ka o wee dịrị ya na maka Igbo wee kwụrụ akwụrụ maka Biafra bụ Igbo enwe aba. Eziokwu kemgbe anyị na-aza Naijiria kedụ aba anyị nwere enwe ka njụwa okwu ya adịbakwa na ịnya adịba. Ma Chukwu okike kere ụwa niile nnekere Biafra anya onwe ka anyị si mejọba ya arazire na arụ emegbekweni mmanwụ. Maka na mmanwụ a na-etisi ya n'anya n'azụ ihe o ji eti mmanwụ ozughị ezo ọma bụrụ eziokwu. Chukwu okike mmanwụ esirigbo ebe a kpọfuru anya abụ ụzọ n'ọkwa nsọ arụ na-emezi Igbo bụ Igbo ka mgbadobe. Ụmụ Biafra tụbanị mma n'ife ọma adịgwu anyị nso, maka na eziokwu obodo tere aka nwere ndị ọdịsọ ọma bụrụ nnene. Ebe a na-achụ nta arụ aka ndị be anyị agụ na ya mgbada nọ n'anya ma ọbịa. Ụmụ Biafra agụ nọkwa n'ebe anyị na-eji agụ eji mara Igbo ọma bụrụ nnene. Igbo bụ Igbo ka nnabakene Biafra ya nne na-edekara anyị nya nka ọkwụrụ eche Biafra Igbo ori na ya abụọ.
ọmụmụ egbu mgbu mmadụ na ya nkụ akpata ka onye ji wee ụda na-esi were kenye ewe hụ ọkpana kwukwu okwu ọja ndị Igbo ka nsịrị okwu eziri okwu dịbe echi nya dịbe echi ka nna kene ihe eri odogwu n'ezi I will be seeing you a picture.